chaka bon. Omukana bu traditional hokedi. Agongo. With you, okay, computer name. What am I start? No computer ke one mad. Kekande. With your word village. Chai. Chidek. Kaya zeno buata. Buata one of Aguata. I don't know, but I do work with the British. Mubo never is bad. So now I show you won't get over a bobo. Buata won't can do British. The book Buata won't can do British. More traditional get the mood of the American kingdom. But I do British. Come on, traditional get the Brazil Buata. Buata do a bobo. I go by where I go at Tane for that. So, I will more than go at that. If I did for by, I go at Tane for that. The hot go. I want a low bua. A bui veg a low bua and for by. I will more than go at that. So, if I will buata. A tower of a gala. So I have to go to an day. Traditional okay, the Jalobodo, you go cheji. Lobodo, you will quasi here cheji. Ona Cordo. God will submit yet to Ngava. Francis is stunning. Yagaziragi. Mazio Kenze, Agoja, Yagazie, Joy J, Okoja, Omakamela Gunne, Ko Joy J, Joke Jejo, Ko Choko Moke, Chai, Naba, Omakamela Yagazie, Mazio Kenze. I dare, thank you. God will. As no boom may work British, so can do quite Kambuwezi buata ba. Jekwa dazo na shoke wo tolo buredi. Na ngori be tolo shoke. Ifulo bua. Iba wo buata ko wo ngo bukan, o ngo butolo enu wara. Chineke kechala na. Mbo bido kebe ibe na efu na ataso wala fu. So Moke is blue bua, ubai goshi. I am a vozo, Lord, which is there less away and dozo. So now share this video. I'm a windy boy. Chiboy, Chigozio Makamelago. You're from Agua to Umucho and answer. Omakamelago, stunning, my bag. Mriezo chana ni suofi abacha amuna chawa ududa na kwanka chichi obuekwe obienwe hiki kwe ibosa kwa wane emeka akwatu obu kweje ha akwatu ngobi obieje ha ekwe na omakamela ha yo ngobi nwa amuru na obi ke chichi obuekwe chai Obiekwe nke izu ohia bai ka obiekwe nke nanka. Maka obiekwe na everywhere. Nwa maka okwana. Nwa na obi chai. Nwa ma. Nwa obi gewo nnukute nwa. Nwa amuru na obi. So maka mele ha. Maka obi di ike. Obi di egwu. Obi amanchina echi n'ụwa.
Godwin Smith. I know I saw have a huni, Kevuna. So I don't know, Anna. I never know was this war jacket. Umwekato Ungon Katasubo jacket, I know a German no ya. Traditional get the Jelamota. What an some way injury me and I bally jetpack. If a jetpack a low no. Traditional will get the no. Traditional will get the bin Germany. Macano funo, Ki German. The bow no. Tatapane be nala no shaking. Jetpack a low no. If a traditional will get the low holy temple. Macano is a more gown. It will be no more of more. I'm going to have a mother be the more. All over who knows, but since we are no more, who put that. A born angel, a low moon never. And as long as none no more, if a little no more. Jetpack gossip no more village owner. More no ben no more than a village owner. Chai. Oh, eventually catch out your one. Man, even no low duplex, a bono nebby. Man, when go no lolo more. Muma lolo more, no, even lolo no more. And dinner your gigaya. If no more go. Who is in a neighbor more. So, if I'm lolo, if for my man is a more careful. Mbicha kwando ni nenjebi. Ebo na mabi na ana madriche. Awona mpamwele na palasi igwe. Emwana eje ma igwe. Mana amwele ya ni ho menana na odelana. Enwe fuke dovele mntolite mail doziri. Ntolite doziri de tem. Onensi chone ebrizi onwe mondo masi eze mmuo. Nwanne efu me mara na evolo eze mmuo. Israel je mwele chief priest. And Unwe Junior Igrigiako Ivanye Chuku Unwe Ivana Anye Chuku No Chuku Mwike Chimwendo Chimwe Ivanine Aloy Susu Uchen Omakama Valahan What happened to your other account? Account to Tilieti. I want to do JPEG and Anambra State content creator. Ndolina na like Ezioku. Ndolina na mi benzuzo. Patikotara kono. Will I go the best hacker? Will I hack the account? Ezioku sonso. Etu ngava. Noli na wana mkoneke. Ndo mwade na sumo wa njije tili mwa kamera. Nanjira locha mwa tiye kamera. Nisi amakaneje la mmota. Ongole mwa skuna eba. Eba na akuishi nana. Ofu kamera. Ije ebu munna na akuishi na huaja. Ndo Jewish. Ebo wana evolo uno bubela chive. Ofu kamera. Amuhanda ndoka. Amuhanda ndoka wana eti kwenke. Mana teke wana eti. So, ondo mena na kafaholele. Onye mena na kafaholele. Kado mena na biya saga mwone, mege hafu mwogo before ibato onye oze buhari ya ihu mwogo. Ije ha hotazi ihu na emeno mwa na emegi na emekuwa mwe. Ndoka nwere ike wala abani jedori go kite ebe. Fotano ototo bolo polisi vejidegu. So, ana katarafa. Ology. Ndoka abago subside bem. Onya gwara ya je tiri traditional okay di heba. Oso na je ka ti. Kariben. You put the China camera in your bag ko na like renya. Uno hello. Uno shawama house hello no ba.
Shawarma house a yellow no, yellow child una. Yellow child una, dear Facebook boss. I don't know. Ology. Oh, Jetpack will carry Ben. SP. Oh, what come Oh, Jetpack will carry Ben. On his ears, I'm comfortable when in a man out there here. All of you had up, all of you had a limbo house, yeah, all on no more. Nah. On the cable on your eye, and an archery also. If us is dead, if us is dead. If us is then, carry Ben or Jetpack Ben. Umoba or what? Would you be? If us is then, all of you there. Also, and also them, man. Yeah. Chai. Ejera mumota, iyo mume, iyo mkwazirime. Madam Mario kole kodro ma odum made ekwe kodro udode. Ife mmoda tena ekwesiri ndị Igbo na-eme omenala kwesịrị iti okwu mmụọ kamera. Yes, onye chi na-azọ na-azọ onwe, otu o si dị na mmadụ otu a ka o si dị na mmụọ. Iji egosi mmụọ ahụ ị na-emere ife na edokiarị na kebe ihe. Megodo nke ị kwesịrị ime asị mmadụ. Yes. Ndị omenala niile na-eme ezigbote omenala kwesịrị iti kamera na okwu mmụọ be ha. Because enwere ndị bịara imebi omenala Igbo. Ịfụ ha heche no ịfụ ha na-kwadokwa ka omenala maka ha na-egbu anụ na-ata. Mana ha na-awụkọ ife nke ha n'ite. Ihe ọwụna ha na-eme ha na-awụkọ ya n'ite. Ife aji awụ ya n'ite wụka ọ hapụ iru n'ana maka o ruo n'ana a na-achụba ha because a na-adu eme. Na-ege my point. These people nọ n'obodo niile ije na-akụ ha asị ndị omenala na ndị ọdịnala bụ ụnụ. Ọkwa ha omenala ka these people na-eme ndị onwe ha ọdịnala ba na-eme. Ha na-eme ife nzuzo. Ha na-eme ife nzuzo. Ha anaghị eme ihe anya ife. Ha je na nzuzo jee gbuo mmadụ ma ọ gbukọnọ ife were hiwe ife. Abịa asịzi ego na unu na-eme omenala ka unu gbaa ndụ. Onwekwa onye sịkọ ka unu gbaa ndụ na omenala bụ unu. Ọkwa ndị ahụ wive ahụ. A na-achọ ime gị silent ọnụgo, ike ọnụgo. Ife iwe ije ha ekwumuzi okwu. Ha nọ na village ọwụna. Na-asịkọ ka agbaa ndụ. Igbuzie mmadụ, ife ya ije ha ekwokwu. Ezuo ohi, iwere ibe mmadụ. Ifu ya ije ha ekwu, ajụọ gị ego. Yes. Ọ ife abịara ime n'obodo ọwụna. Denu mụnwa were megini. Nwere nwayọ mara ife n'oge. Onye chọọ ime omenala abịawazie. Ọ bịa ebe ahụ kamera eburu ihe. The returning of Mwehurehu TV. Hi, Mwehurehu bye. Hey, Mwehurehu, another good. The returning of Mwehurehu. Ona we angry. Na Mwehurehu, not that the God who made me a you. He got not a good. The returning of Mwehurehu, and not a Blue TV. Chineg. You're not a one hack, not a book hacker, where not a TV, where another. You're not a one hacker. Oh, well, and now, but not a Moswaka. Moswaka. Moswaka notabala. Oh, Waka. Oh, well, a lot of people. A lot of people not a child of Fabwachaka, were not.
mana ịnọtawara ịgba ha aka ibu TV were nnọta mmiri enwe ile ọkara akwụ nọtara from Spain ọgbụ aka were nnọta ifesi na isi ohia nọtara from ugwu Hausa ọgbụ aka were nnọta mgbe a chụrụ Chukwu bụ nna eze Okoli na boy from ugwu Hausa ọgbụ aka were nnọta chai ndị oge nsi Gambia jebe obodo oyiwe tụkọ ọda agba m aka were je mana ịnọtawala bụrụ TV to God who made me egbe ha aka nọta chai ka egbuchekwara ha again Mehurehu, anatago. Eje. Chicken, ndia nevo, chike. Omaka mewele ona ka nevo. Theophilus, hey, nae. Apa oyu akaria. Ịma na oyiwe anaghị adọbụ mmanụ ọnụ biko onye ọbụla mkpọkwara ahụ oyiwe eme agbataghị ya onesi agba ya unu gbaghara ma apụtara o nwere ndụ nka mma nwoke anọ na South Africa na-agbụ anụ ata ka ọsọ dị nke a na-akpọ shaba aka nye pụrụ na-azụ a lot of things so ghọta na ihe na-ekwu you come back to restore Biafra and they get restore Biafra omenala na ọdịnala Biafra ka na-eme omenala na ọdịnala anyị na-atụ nzu na-eme ibe a n'ukwu ogirisi anyị na-akwụsị eziokwu ha bịa n'aka anyị ihe n'ihu ịchịkọta ụmụ ihe niile akara ihe n'ihu ịsọba na baje na-eje na nke traditional nwoke dị na baje na-abịa na nke traditional nwoke dị ogodo ofu ugboro n'ọnwa pe ma asembụrụ be traditional nwoke dị ndị akara ọ dịka ihe a ndị akara saịdị ya ka ọgba m ebe akara mmiri enwilo ebe a ka akadara nke ka ebe a ha na-ejebe mmiri enwilo ndị akara hie a na-ejebe chi Marine Temple ndị akara hie a na-abịa na nke tradis ndị akara ebe a ibe anọ na ntị ibe anọ na ntị wuo ibe anọ n'isu ibe a na-evugharị na-anwụdo ndị ajọ mmụ na-anwụdo ndị ọlụji asị na ozu na-amụ ha agba ogede ọ na-egbu anya n'ọdụ o nwere ndụ batara n'obodo anyị sị na ha na-eme omenala mana ọhụhụ omenala be anyị ka ha na-eme so ọ bụrụ na ha chọrọ ime omenala n'ezie ewere kamera etikọọ na mmụọ ha bịawazie atrizi onye bịa taa echi ọbịakwa nwanne echi ọ na-abịa ọbịa constantly ị mara na onye ahụ na-eme omenala Ududenka Agụrụ Festival is around the corner. Choi, iwe kwuru ka a na-eme. Ajen November ka Ududenka Agụrụ, I think. Around the corner, November. Ebe a ka dị Ududenka na-ebido na Nanka endie na Agụrụ. A ga-agbagide Ududenka niile, gbagide Ududenka until November akwụsị ịgba ya. Yes, otu esi bido up the mountain n'Enugu na Nka down the valley na Agụrụ. So ebika ericha ugwu ma ndagwurugwu ugwu ma everywhere before achịkọta ya na Agụrụ ka a na-end ya na Nka ka a na-ebido. Akajeri agba m Ududenka Ụmụọna, Ududenka Agụrụ Ezechukwu.
udude nke isu ohia udude nke ebe ọ na-enwegasịrị udude nke udude nke oko agbakọrọ chichichi ife niile ahụ onye ka eji ya ka nke agụrụ ji awụ na November ya ka nke agụrụ ji n'ebe ahụ ka agbagha na udude nke agụrụ mara na agbachago udude nke ọzọ egewekwazie ntị kedu mgbe ọzọ eji ebido udude nke akọmensekwa ha na April na Enugu arịdawazi na ugwu arịdawazie na Enugu ahụ arịdatawazie dọọ na anawazi ebe ibe awe ancient people na ọrụ onwe ha survive no mana mgbe ha survive ziri eke na modern local government ke modern town so now ke kọrọ baharizie baba tikozie ebe anazi aza agwata Olumba na Anocha mana ibe awe ofu ndụ ancient people na ọrụ onwe ha tufu ababa Anocha ma tufu ababa agwata ma Olumba enwekwara ihe na akpọvuhe before enwere na kingdom nsi ọdọ na-enwe aṅụrị na ancient people ka ụnụ na-ekeri ụnụ na agụrụ mekeri ụnụ na nka mekeri ụnụ ebe ọwụna asọrọ gazi na ụnụ ji data idude nke ahụ ụnụ wụ love ịfụnanya ụnụ wụ udo ụnụ wụ people isi ọdọ ogodo mmiri ka ụnụ nwere ụnụ na-aṅụ ụnụ wụ mmiri ọṅụṅụ ife ụnụ oh God ya lụtere m mgbe anyị na-esibe anyị eje na ihu na ibite na nka na amaba eziukwu na-ebe kite na-alụ kite ebe ahụ anyị nwekwa the people of that territory mana mgbe a beziri na-eke ibe a ụmụazị amakwado border amakwado oke Kelly Ben, why this man jiri na here? Iwu je park ke iwu Nwambise ke iwu onye chọrọ iti traditional okere na problem. Ije ha eti nwu na problem. Eziokwu ka nna agwa go. Ifinu ma ye nne m eje ha eti na problem. O ji azọ mazọ. Eziokwu ka nna agwa Kelly Ben, ipele ezigbo tempe kedu na esi amụ ọkụ Nwambise. You are heartless for calling them Nwambise. Nah, Kelly Ben, ejokwara njọ. Ka nne nekede hụmana na-ewodo mmadụ ka ewu ka ọlọbọtụ ka nna asọ okwu. Ndị aja eje were bakara dị ngwo mmere picho. Onwebeghị ihe memebe ndị mmadụ. Mgbe nje nekọrọcha ndị niile na-anụ samogo onwe onye nwere aha onwe onye dotere sampo eje mgbuo eche ọdọ ya eje na-ekene udude nke ike ọ dịka ike o nyere ana m egbuo mmadụ onye agha họrọzie flawa na-ekeri Ben first pitch ahụ flawa second pitch ihe esere ese chai onye esiri gbute nwa egburu nye gbuo ya gwuo Teddy picture na mano panel go panel bita na tibanu bu tinu bu ne ngweno ni na Oye no n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Israel. Chai! Tibenu mkpu ọṅụ. N'etinu mkpu ọṅụ. N'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Israel. Nna ihe mere Kelly Ben. Kelly Ben mgbuo Kelly Ben. Kelly Ben enweghị ka bụ ofu mkpụrụ picho nke ya mana ọ na-adụ active mụọ dado ndị kpojuru picho na dị Facebook o nweghị ihe o ji alụ ike niile o nwere onweghị picho nke ya onweghị adreesị
You order here, Bonte Angelus City Kobe from Los Angeles. Ona kwa nu ibu na so. Chai. O burungu. Mala ko me bege ba morogo this na Nigeria. Bakolo village go. Bokolo even vuluma na chai. You will soon have your own name because you are getting Unka una nyere meje mewe. Osa go ya wolo ife owo na Chineke nyere meje mewe. Ife owo na Chineke nyere meje mewe. Kelly Ben. Isho te ma kwụsị ịsa ha okwu because ewuhu mmadụ. Egbuo na nge. Egbugo nge nweghị ife dị ka ife ejejere onye ọwụna jekere na na peji Kelly Ben. Onweghị ife eji mara mmadụ nọdị ya. Emumu bakara ife panel enweghị m panel ife wu ife o plasta na ama na ana ka ọ na o jiri merezie ife a. Kelly Ben, even Mbweri. Gambize was crying since yesterday. Nah, I'm Hamonia Wambize. I'm Hamonia Wambize. Don't be so believe. I'm Hamonia Wambize. And I'm a one on answers the traditional Wukedi or Gono. And don't be even to your mota. Onye enweghị moto mana obodo ya manuna oji ọkpa na-agala onwe ọ naghị ejekọrọ ọbụ ụnụ ọ naghị anọchiri ụnụ ụzọ ọ na-asọrọ ụnụ na-emere ụnụ ibe niile ụnụ chọrọ ma diba ụnụ na-alụdo ụnụ abụ alụlụ ndụ place ka ụnụ hapụ eso na alụkwara njere kọpịrị ọdịka dị place ụnụ lụọ ma ọ na njere lụọ ọdịka ụnụ na-alụ melụ na onwe ụnụ ibe ụnụ ka mme nke ọ dị iche penti ụnụ na-agba n'ụlọ ụnụ One of Locamba Abulam Blue. He said you will suffer. In the mess of our mother, I would be by Madia Wuchi. Madia Wuchi. Kelly Ben, the shot of Ogunga, Kelly Ben. Agwalo no nanos na traditional gedi or gono unu je kono kona bufumo bureri nesen. Biano boda me. Keibo no choro kamme Kelly Ben ona keta ije kwa ana kwa bego ibegi ka ana kete beiba eje wu ha chikwa go back to ndo ko na egba bara no oya kamma inwe picho ogwe egburu ngi holo flower Emmanuel Tochuku ogere Chi Belueze Obakamba Valegu Anom Kana Mete Jehme Kufu Oho Akudala Tugo Oha Akudala Tugo na Alose Okeja Buom Made Ofuta ne Gosen dem Made Oko wale Kuziela dem Made Akudala Tugo Ebeg na Alose Okeja Owuru da alụsị ọkịja gbuo gị gịnị ka o ji eme ovufuta ozu onye ahụ gbuo ya na anwụ gosikwa na Facebook even though na Facebook anaghị ekwe ka egosi ozu ndị mmadụ mana ọ na-eme because ọ was chief priest ka ọ ọnụ keta ọ na-achọ okwu mgbe m bịara n'ụdị mba ọga for the first time ama m dị mkpa na onye bịara gbakọrọ traditional ogedi na oje ha abata at the end of it ha fụkwa otu ihe niile si eme ọha enweghị ike ịnọgete respect iwe onwe ha ka ọ naketa ọdụ ha ka onweghị ihe na-eme ọdụfa ka onweghị ife na-eme mgbe ị fụrụ na akara nwata ife ka ya ife hie ọ na-agwa gịrị na na-eje push unu kwakarị nwa ahụ o wuru okwu niile anyị kwuchara before unu kwakarị nwa ahụ unu họrịrị nwa ahụ unu confused kwaka ihe na ọ na-akịta ọ laikezi ha onwe ya na ọnụ kwakarị ya
Anakwala na agala onwe m vuru baskụl m na-ejele onwe m ọrụ m. Mmadụ konfrọntụọ m na o ji eme m nke eme m nke ọzọ ndị unu mechara m ife niile ahụ. Keribe na-eje nkịta ya blọk go. Unu ji ejere yawa gede udude nke iwe na-ewele unu iwe. Ka unu chọrọ ka ọ kpọrọ na village unu. Keribe na ịchọrọ ka ọ kpọrọ na village gị. Ị chọrọ ka m were gị set ya example even though na edozighị na mmadụ. Ka mmeg na ife nji awụ mmeg ka ịfụta na mmadụ ka ịfụta egwu anyị n'ọgụ awa onye ahụ nọ n'ime Keriben n'ọnshi awadogogo n'ike na and na-enwezi solution na ori solution wụ na ije apụta gwa ụwa niile n'ọgụ awa onye ahụ nọ n'ime Keriben ife na-eme gị aha agụ. Chukwu na-edom onye be anyị. Hey, ogere na-eme. Onye ụmụ ezi izu ọhịa. Hey, ogere na-eme. Nna ahụ ụnụ ka na-anọ n'ọdụ nka m ọnọ n'ụlọ. To God who made me a yo, maka mere ha nwanne mmadụ. Na orie na ahụra nkwọ na-ege. Hey, ndị ụmụ eze be anyị. Chai. Ihe anyị jiri dị ebube. Ndị anyị jiri dị ebube. Ndị ọmaka mewe mmiri ezocha na anyị awụ ọchịcha na mgbe mmiri na-ezo. Where you don't delete your sisi bush home. John Paul Uneke. Unele. John Paul Uneleke. Mbalaga aka huongu ko nugu. Hapo bo John Paul Uneleke ne. Ida azubu ibe m na protect with the camera. Ukwu osisi niile dị ebe ahụ nnenecha ya enwe ụnọ ọma ibe. Unu na-ejide ukwu osisi gbuchafu. Mana bụ nwa anaghị egbu ukwu osisi nnenecha ukwu osisi ahụ tọrọ m nọ ike jukwa m ahụ. Ka m gwazie ha. Ukwu osisi ahụ na-amotivate m well. Ka ọ nwere mgbe m nọtara mango anyị egbuo na ugiri be anyị ibe niile m mavu before amazighị nye. So achọghị m ka nnọtakwa again. Ibe niile m ejeghị m amakwa ya again. So anyị bido na-enenezi ya ka ọ hapụ ịwụ onye alụchakwa onye ma flyover lụcha ụzọ ebe niile onwezighị ebe mmadụ ma. O nwere ebe o ji awa ịkụ ha n'anya gbaa ịsụfa ọkada kwụsị gị n'elu gị ebe ahụ. Ịghọtago ya na ọkụ ị na-aghọta ya na ịgba ndị ọcha na-eme ka ụmụazị. Enwere ike na-ene m na awụ m okenye kpaa agwa ka ụmụazị esusu jide nke akụgbuo. Ị nwere ike ịkụgbuo m ịkụgbuchazie m ibebe akwawa ya iji kụgbuo m. Accept your request. Let you tell the whole world the truth. Ngwara ka mme ga-accept Keriben agbakwa n'ọsọ. Agbakwa n'ọsọ Keriben. Pụta here bịa the truth because we have picture. Ịgba ọsọ. Ịgbakwa n'ọsọ. Keriben pụta you are welcome. Emego nga accept. Ịgba ọ pụtakwara. Hello. Ndị kwere ihu gị. Hello. Ka ihu gị kwena anyị na-anụ ọnụ gị ka ihu gị. Iji ihu m eme gịnị? Chere ka m gwa gị eziokwu. Ị na-agwa m eziokwu ka ekwe n'ihu gị. Chere ka m gwa gị eziokwu ihu ị na-ahụ ya ihu m. Ke ya. Wait, iwechaka kpọm wait. Ilere nwa Mbaise na-akụ ya ọnụ si na ọ mụrụ imbe. Gị nwa na onwe gị ịnọ 46 years. Elube nwaanyị, ịlụọla nwaanyị abụọ, chụchaa ya. Emube amụ, ga-elu onye mụrụ amụ na-akụ ya ọnụ. Ịmarakwala m ga-elugbu emugbu omuzie mpa elebe nọ mma.
amaghị na mpa amaghị ka mma anyụrụ m nke nyọ nke ọ dị ihe na-amụ ma gị mụọ because imewela oki you already getting to 50 ihe ndị nọ gị n'ukwu na o mewela oki so ị ga-amụvukwa healthy children. Are you getting me? That's so good. That's so good. Kamera na boge gionu go barage. So, come back. Because every day so you get so can get international. Here's a guy who must state. Here's a Gambize. If I don't want to I got the apology. And then I get 7 days. If not, I got someone who can allow Gambize. Yes, I want know me what terrible receipt to do then can no. I never trigger no then can I don't see a jacket with trigger. I don't seem to be saying my course and wrong. I got Benjamin like this. Before I go do some make no guy here one side. No guy here one side. Of Wanya a case a kulobi of Wanya Oko. Ntigaba Abasa. Deko Baka. Did you who am again? I wouldn't know me by he got in again, Maggie. What do I know? I'll give Maggie. You will take a bomb. I'll give Maggie. Eh? Would then come back again? Who have my OG Aquanca? Guess one be the bona. Eh? Columbi is a beggar, or Columbi is a guy. Come back here. Yes, you walk Bata. I had one Lagos. Bata Libo. Oh, Yambis. One day, Uno Warana so Kagana, Uno Warana so Kage, the Adambra State. And Dibo, one of the voice. Mike and Japia go voice here, they go here, or not they go here. One Gamus Yazo was well called voice guard or go here. Osaketa na call over in Naketa Zana. Eh? From call in Zana. You get me to call again because I got Mudogi. I got mother than intelligent to the intelligent. Choba Oma Unuge voice young day. Only a good jam day. Any day, I want to jam Dogava. Mani Kotego more Jekete voice again now, Mudoge bo one in on her. Is such a Kohana call, no, the call. I got him more game, maybe. Motu and none of my Jacoja, more barely may have now was over who can't hear. But was it did a mother to a ghost that did a more. Oh, naturally, may but they will more normally them again. I capitani, come more in the Mary Henakana for Tapunahan. You know, the teenagers of more than may hear. Naked when I took my more was. Eh? Only the money name may go, but they wouldn't work if the maybe can work it. No one in even on our book. In our walls on his and I got to. Now, voice again now, now get the edge they go to your voice. When I can see them more one age I go with the voice. When I go on Zuzu with the more match this period. Or one of Yaku again, I go to Japan and more and our boss. Yes, I go to Japan and more was one and our boss. Anum Pama. Number one, would that Umuhonyam Balafa. Umuhonyam Balafa. Makoya just an Balafa, you go with a passport, you go and have your own one visa. Or the mother, even in a hand, just.
ana m emere onwe m my thing and onye ọwụna gakịta onye ọwụna jebe anwa gbakọ m akwụkwọ ma zuzukwa ezuzu any place agwanya na ụmụ Israel ga-adị very strong to be able to defeat their enemies. It is either na ewu Igbo Christian and ọwụ na ewu Igbo Christian tọndagba okwu egide because ana m emere onwe m my tradition na-emere onwe m ihe m. Did I disturb you from going to church? No. So why you have this ideologies unu iset up it was nonsense ka ọwụ pịawasị ya ga-azụ ka ụmụ Israel pịawara ya n'azụ. Pịawa anya ha azụ ka ụmụ Israel pịawara na-apịawa ya n'azụ ọnọgụ mmadụ nọgete obere sị gị na ije ha ebi. The power is changing. A na-echange powers now. People get billion have freely. I must not be Muslim or Christian to be able to be a Emeka Benwokedi. All the when the Igbo na plan all those things. Ụmụ anụ ọfịa. No one has him. Ha na-ezo ezo. Onye ọwụna na-eme nwanne ka m gwazie ya na onye ọwụna gị na-emekọ Igbo ọ na-agba ọsọ na mmadụ. Ọ ga na-agba ọsọ ma na mmụọ. Yes. Otu o si dị na mmadụ otu a ka o si dị na mmụọ. Otu o si dị na mmadụ otu a ka o si dị na mmụọ. Gị na mmadụ na-eme ibe onye ahụ adịghị proud of mmụọ na-emere ibe. Mmụọ ahụ ọ na-emekwuru ibe agaghị adị proud of ya nwa. Kazuo Victor Ferdinand Gregory iwe wicked ntọọgị. Ọ chịara ha atọ eze mmụọ. Ọ bụrụ na ọ cheta eze mmụọ ụmụ mmụọ akụwasịbụ onwe fa isi ebe ọwụ na fanọ. Adam wicked. Yes. Mana ọ bụrụ date na abịa ma Biafra TV nwanne ọmaka mewere gị n'orie na ahụ na nkwụ na-eke ụchọ ka o ji eme gị ọdachi ekwene ilo na-asị na-egwu ala n'ebe na ọfọ na ogwu enwere mgbachi. Onye ji unu niile na-ekwu eziokwu were mmụọ ije onye a ji ada ngwọrọ. Onye ji unu niile na-ekwu eziokwu were mmụọ enu onye ahụ dakatakwa enu ide ya dawakwa nke ahụhụ. Enu eteghị unyi na ama wụọ ya aja. All these people na-ebịa na-emebi isiri ya ihe omenala na ọdịnala anyị na-emebi isiri ya ibe anyị na-eme ka ha were mee gịnị ka ha were n'ọfịa. Ka ha were n'ọfịa because ha bụ Christian ha anaghị ọfịa. Mana anyị ga-anọ be anyị we must do our place. Onwedịghị onye anyị ji agbara ọsọ be anyị sef. Onye chọọ ije ụka iwuru na Roman Catholic ike adịghị gị ije Rome. Anyị alụọla gị Catholic na village. Ijebe ụka ahụ ijebe ụka dị ya mana ụka ị na-eje wụ Roman Catholic. Ọwụ na Anglican nke ị na-eje Church of England. Nwanne ike adịghị gị eje London ma ọ bụ ekweghị enye gị visa bịa ka anyị rụọla gị ofu na ụka be anyị. Jebe dị ụka mana marakwa ụka ị na-eje n'ụka ndị ibe mana ijeghị ya nọkete chụọ anyị ka anyị hapụ ihe anyị nwa na-achọghị ije enugwu ya. Anyị ga-anọ be anyị na-eme nke be anyị nke ahụ anyị kwere ọ biri ka mbiri live and let live. Ọnwụ these people bịa ha na-eje na-akpụkọ nọrọ n'azụ na-akpụkọ na-eme ibe niile na-apịtọkọ ihe ma ifu abịa yiri ezigbo akwa na-aga n'ụzọ because mana ife anyị chiri ya kwawa alụrụ ma na alụ ife nzuzo ibe niile aba na-eme. Mpụta nyiri akwa bọsị ọwụ na nji apụta yiri akwa ka ndị Igbo dress ka omenala because ifele ekwe ha eme. These people they want to target na nna ha mere alụ na-agbaziri ndị ife ọwụ na ife nna bụ ọsọ isi ha na agada anụ omenala ụnụ pasị gị no na nna fa mere alụ so fa anaghị emezi ihe a na ha wụzie Christians na nna fa mere alụ fa anaghị ejezi other states na ha na-ejezi ụka. Enwezi otu nsi dresi o na-apụta ha nwa na-eje ụka abịa na-eme m ka m ọwụ onye ala na-eme m ka ma na-eme m akaje dị iche iche na-eme m ibe caricature because I'm just one person. Ị na-ekwu yourself ha na-control many places mana power is shifting. People ndị eji na ụdị a ga-enwere onwe ha because ihe na-anụrụ fụ ọgụ abịago mana ha ama. Freedom was given, it was taken, not given. Ife nzuzo niile n'ihi ya ba na-ezoghari. Mana ụmụ Chineke
unu nwe mmeri unu ekwekwere ka anybody na-ekwu ọnụ ụtọ confuse unu ọ confuse kwe ha na unu anara unu bụ unu ekwekwere ka ndị na-eti ife n'ite nara unu ana ọkwa na dem ife anyị na-emewe omenala na ọdịnala ọkwa ha omenite na ọdịnite o nwere ndị na-eme omenite na ọdịnite ọwụghị omenite ka anyị na-eme and ọwụghị ọdịnite ihe anyị na-eme omenala na ọdịnala ndị na-eme ibe ite anwụchata nwa ite ma ọwụ nwụchata nnukwu ite ma ọwụ oke ite kwukọrịta ife niile eji ekwu di ya eje chọwazie mmadụ one ma one ka agbaa ndụ wute nwa ite be ahụ ife na-emewe ibe dị n'ala millions of nna nna anyị ba millions of ụmụnne anyị millions of ife niile gbasara anyị ma ndị ikwu na ibe enyi gọvanọ and mgbe ọwụ na traditional nwoke dị ji ebicha ndụ nwụọ a ga-enyikwa ya n'ala so ihe anyị na-eme ọdịnala whenever you think like that na o nwere ndị nọ n'ala ahụ enyi gọvanọ ahụ ọkpụbadụ n'ala ahụ na ijekwa emechakwa wụrụkwa like them na a ga-enyikwa gị n'ala ahụ chekwara ya na ugwu ndị nwe ite na oke ite ndị oji oke ite chi onye ba na-akọ nka na anabebe no omenala ibe anyị na-ebu omenala na ọdịnala ọwụghị omenite na ọdịnite a na-evugharị ite esoghị mbụ evugharị ite ibe na-eme ọdịnala ụdị ọdụghị izi mana onye rụọ ọkọ ọfụ n'anya omenala omenụkọ omenala otu ahụ ka ọ dị mgbe ba na-akwụ traditional nwoke dị ka onugbu ụwa na-enwe aṅụrị amụ ndị Amerịka amụ Amerịka amụ ị na Amerịka amụ Amerịka evuo the fake news vusasịa ya jee pantiko evusasịa the news a na-evu ya ka a na-akwụta eme traditional nwoke dị akaje mana mgbe mmụọ traditional nwoke dị na-emere ife ga-agazie revenge ife a ga-asụ traditional nwoke dị gbara nwoke dị ọ gbara nwoke yes traditional nwoke dị gbara nwoke traditional nwoke dị gbara nwoke yes ka m nọ m ya mmebe bọsị njebe je kịta esen ka je wepụta si ya ife ka je wepụta si ya ife niile ụbọchị nje kịta eje esen ka je wepụta si ya ife niile mere na afụtara ha mechara ma akaje niile ha mere m ịfụdata na mkpamkpa na njinji na-eji ebe ahụ na ọwụzighị na ibe niile na-afụta everything na-afụta na amechara traditional nwoke dị akaje ebe ahụ awụzikwaghị ọdụkwa ha ka ọ dị before ọdụkwa ha ka ọ dị before because o nwere one boy ji iwe haraba pụọ ebe ahụ jezie mepere onwe ibe na ya dị many people ji because of ihe a mere traditional nwoke dị hapụrụ over the place ifugo na so ha nọrọzie ebe a ibe a na-eme apụtazi ụtụtụ aṅụọ mmanya ute ndị alụrụ ana onye nwetata onwe mara na a na-eyuzu ya eyuzu di ya ọgbafu ifugo na onye anaghị ya obi ya nụ bịawazie ogwe as the day is going the one kpofuru m okpu na-anọzi sọnsọ ya ife na-echikwuru ya ike onwezighị ego like that so achọghị m ije di ya I don't want to go there fa na ife mebe fa na ife mebe
Asara mkpọrọ nwambe onweghị ihe mkpọrọ nwambe ise agbahanye netem onweghị netem mkpọrọ ya dana ma awụ mmadụ mmemme iwe agwa nya na udude nka jekwa abịa adị udude nke ahụ bịa mbụkwa na udude nke abịa na agwakwa nya na udude nke bịakwara so onweghị onye ji asị kịta na m mejọrọ ya ma na m mere ya iwe no I'm a priest after all Fada Mbaka na-ekwu nke ya mgbe o kwuru mgbe Fada Mbaka kwuru na good luck Jonathan wụzi bad luck o nwere ife unu mere ya sometimes you talk much, he says nobody has a right to abuse anybody's belief. Yes. Yagazia. I'm well nuka. And the people I may protect you nuka. And the other major moon, other major moka sometimes. We have a man here, I like them who turn well a believer. I love from every believers. He was young when a Jewish synagogue. He was young when a Catholic. Actually made to free. I made Jacob and a mosque. Actually made to free everywhere. When I temple on the Iraq, but temple on the Kurdistan, Turkey. And I made a Bahanin and I'm tell a lot of things. A copy. Na okwako copy na very dark man gara Turkey. Lodi afucho tase take care of their boost. If an abuse wo king na Turkey. But the man there na ina kwa ngocha boost by himself. Kwa ngotego mwa boost na abona. Egotera me ebo oke na nwe. Nkoke bo ozo. Nke nwe noro. Nje gote kwa oke na aba again o de to. If you go now ejere m na flash rhyme fo no mu busu si akpahari ebe ahụ freely ba na ha agbara mmadụ ọsọ kwado friendly na akpahari ebe ahụ ebucha dị busu na nje gobe my own so ijepu emuta ife enwere m friends from many religions, all the Hindus, Buddhists, every religion. Because they are no international place. So for people from different places, have ways of life. And if you near them, they teach you a lot. They muta a lot of things. Afukuichi not a begin upgrade a little bit. Ijena their temple, undri no temple. What teacher a camera eba with an name here. My neighbor by as a no yes, I get tiku camera. Etigum. Yes. Oh, one asa zianyana. Amobi okeke. Yagazie nwanne mmari. Enwere nwa mmonya na akpakeri ben biara hia ewu wono. Na munga barere nwa bihem. Mana wona Fada Mbaka kwuo okwu me preaching. Ebuka Obi vuo amụma ọwụrụ no nke ndị ụka mana mvuzie nke masị gbọrọ m police. Ọnwụ udude ndị nna m mere ife omenala. Ife udude nke. Onye owu na kwochiri jenosa traditional nwoke dị ọgụ onye ahụ ji ekwochiri inye testimony ife anyị na-emewe ife mmụọ ọwụghị ife mmadụ ọ karịrị ya ibe tọrọ anyị ka ọwụ so we respect it ọwụ na because na nna respect ya ndị Igbo nọ n'Odimba ọgụ ma ndị Igbo nọ na side area this area a na-asị na ha ji agbasa m mgbapa agbanwu bebe n'ụlọ mgbaba agbanwu bebe n'ụlọ bịazie ka a bụrụ jebezie obodo onye ọzọ ije nọ onye kpata ego kama o ji eji eme ihe bara uru ma kama o ji eji enyere ụmụ ogbenye aka n'ụlọ o were chọwa traditional nwoke dị ọ na-emesa kesi bekịta na ona akabasiri na-akpagharị hie na-chụgharị ụmụ nwaanyị pajikwa evuru nwaanyị dobe na ya dị na-amapụ na-ehe sọ nsọ ashị chena mụnwa na-ebi ọdị laịfụ ahụ anyị nwere iwu anyị garisịrị iwu be anyị ị na ha eze udude nka ị na-eze udo nwezi ị na-eze udo ebe ị na-eze udo azụ ị na-eze udo akwụkwọ ị na-eze udo akụrụ abụ ị na-eze udo niile mmụọ do saịdị be anyị buru ibu so onye ọwụ na-amụrụ saịdị ahụ nwanne ụjọ na-atụkwa onyewa ka amụghụgụ n'ụlọ
side ha mụrụ anyị hụrụ na ibe mmụọ ka a na-eme ka ije ha atụ egwu ịnọkọta pụtazie onye side be anyị pụtazie oje ha ebizi ndụ ka ndụ be anyị oje join ya ndụ a na-ebi ndụ na-agba na-ebi ndụ ịla onye a ịla onye a ịla onye a ịla onye a kụwasịrị je bụrụ nwunye mmadụ kụwasịrị je nafụ mmadụ nwunye enyi ya nwaanyị kụwasịrị these people na-eme putuo nne ha into ibe o ji awa agụọrọ maka newspaper onye ahụ agbabiri nwụọ like that mmadụ ji afọ na nwaanyị mụrụ nwa nwaanyị amụgoro mmadụ nwa nwaanyị amụgoro mmadụ nwa ije mmeri amụgụ mekwa di ya ọ mụkwara gị nwa nna anyị tụfekọgo onye ahụ atụfekọ na ịtụfekọrọ atụfekọ ịbatazie di ya ịlaiki ya nwa nke gị nwa mmadụ na nwa nke onye ọzọ mana ụmụazị na-aba ahụ nwedịghị ibe na-esepareti bụ onye ahụ ụmụmaba mana na ọ dị history unu ga na-ekereti so that ya gụọ ya gị vuru ụmụnwa traditional nwoke dị nwanne iweta ọkụkọ nye m ata anya ọkụkọ odude nke igbu anụ na udude eri ama m nke ahụ eshie nne suvute nke ọwụ na-eji enye na udude nke bụ ịnụnye ka njebu na ruolobe all my side anụrụ m ọtụtụ ọgụ nụta ibe mụ nwa ofu onye anụrụ m ọgụ nụta ibe mekiela other people space ọwụ na ị nọ n'obodo oyibo ịnụhụ nwaanyị were nwa akwụkwọ ịmụhụ nwa were nwa akwụkwọ ọsọ mbọdụ mekiri good that space ọdụbụghị onye ahụ before ọdụbụghị onye ahụ emere na iji ararịrị nwaanyị onye ọcha ma ọ tụba nwaanyị onye ọcha ime before ọ mụọrọ gị nwa before enye gị akwụkwọ mana anyị kwechi iri nụọ ọgụ nụọ nnukwute ọgụ na-eje eme demonstration iji abụgasị anyị action ebe anyị na-eje eme protest jụọ dịsị ụmụ akpakara dị ngwom n'ala nwunye mmadụ gbagosigodo gị ebe a jere eme protest emenwuhụ ya ọsịsọ emego m protest mee protest demonstrate etie n'ọgụ ịnụcha ọgụ enwe ndidi ka ọ mịta mkpụrụ anyị na-ekwu okwu ekwucha okwu ndị Igbo na-eje ụka unu na-ekpe ekpere unu kpecha ekpere onweghị ibe na-emenụ unu ejezie na nzuzo mebe traditional nwoke dị ibe bọsụ uwe ji ewe ma eklozuo ewere kamera iti kamera ndị o ji anwụdowu ndị Igbo na-eje ụka ka m gwazie gị onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche ataghị eti ego elọtọfụ ndị ụka na-abịazi akụziri m omenala asịgokwu ị na-eme omenala ịmazikwe nke bụ omenala nwanne nwaanyị iji hapụ dị omenala ịgbajebe ụka ị na-abịa je ekụziri m omenala apụta na ịhapụziri omenala mgbabara n'ime unu uke unu apụtazie kpọtara m pastọ ụnụ enidi eme na-achere ji people because o nwere ike pastọ nwere 100 members ọ confuse unu ofu ibe ka unu je na-ekwu n'ọnụ so ka mma na onye akpọrọ m pastọ ahụ ebe okwu si ya pụta ka m fesi ebe okwu si ya pụta were durie dị pastọ ọnụ onye confuse members confuse achọghị m confuse anybody achọrọ m ime ka everybody do self content mara na bọsị amụrụ dike na mba ka amụrụ ibe udude nke a dobe nna m ọdụkwu be nna ụnụ ka oge nna nna mba na-ebi ndụ nna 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 gị na-ebikwu ndụ bọsị amụrụ dike na mba ka amụrụ ibe ife dobe oke dobe ogene kama o nwere ike ọ bụrụ na ọnwụhụ udude nke ka ụnụ na-akpọ nke nọba ụnụ mana mmụọ nọba ụnụ onweghị ebe egburu aja ngwere na-adọghị a na-enwe mmụọ nọ na ngwuru nwee mmụọ nọ na jikọrọ mmụọ nọ na ụmụnna nwee mmụọ nọ n'obodo nwee mmụọ nọzi n'ogbe onye ka ọdụ ndị Igbo nọ n'Odimborg ma ndị Igbo rere Germany don't proud of ibe ụnụ stop one ịnụsa traditional nwoke dị ọgụ maka enweghị m ejighị m aka anụ ma ụnụ ọgụ ị nwere ike mee m ibe niile ọ na-achị ọchị na ụnụ emego m ya m nwee were nwayọọ fichasị ya aja narie bete mgbe o ji abịa ana m ekwe na-ekwusighị ike anaghị m achọ nwoke nke m ji achọ nwaanyị abịa na ha ejebe dibịa nke ị nakwa ejere mbe dibịa eje jụọ ndị dibịa nke bejere eje na-ewe
mmụọ na-emekwala m ibe ma mmụọ na-emere ibe nakwa egbu m dibịa na-egbu m eze nwaanyị na-egbu m aka ji ọkọ na-egbu m eze mmụọ so ọkwa iwu ka ọ na-edobe onwe ha enyi nke o ji enwe onye ilo ọgụkwụwa aka gị ọtọ adị edere na baịbụl edere ha bagoro na baịbụl onwe ha enyi nke o ji enwe onye ilo ọgwa gị kwụwa aka gị ọtọ ndị be a nwunye udude nke na-anụ ha ba mana na nka mana agụrụ ebe ọwụda enwere udude nke mmụọ nwaanyị n'ebe a ọkwa ha ba ma ịma ha welu ha ba ahụ ha aba ya ha bawo ife o mere ndu ha bawo asụsụ ndị Hausa so na mmụọ na-apịawa mmadụ azụ wee ibe o mee gị itie ha ba itie wonderful because ha ba wonderful aba mmụọ ha wo ha ba ọ ibe ọ na-eme ka ekweji agba ya onwe ha enyi nke o ji enwe onye ilo ibe ọ sọrọ ụgwụ kwụba aka gị ọtọ the content of what you have ogoro baskolo ka ị nwere ka traditional nwoke the content with the baskolo ahụ ejede achọ ibe mmadụ kwụba aka gị ọtọ anọda n'izu ebe a na-emegide nwoke anọda n'izu ebe a na-emegide nwaanyị na-ekwu eziokwu na eziokwu ji eme gị echa ịgbanaghị iwe ha ba eziokwu ji eme gị ịgbanaghị ha ba sọsọ eziokwu ka m ji agbanaghị ya o mekwa ọhụ nna anyị mere ihe a emere nye nna anyị jere ebe dị ije ha nye ndị mmadụ apụtasị o mere ya agba mba nkịtị echi na izu na-abụ ha amata nke wee eziokwu so ibe mmụọ ji eme mmadụ ibe ka ndị mmadụ were mụrụ ibe yes ọ ka ndị mmadụ mụrụ ibe mmụọ na-eme ndị ọcha so believe na kama even ndị Germany a pụrụ believe in kama also be ịmara na spirit dey involve then apply tolerance ka unu ji eji so traditional nwoke dị tolerance ibi biri ya nwe biri oje ha achọghị okwu ndị ịchọ ya okwu mara na ị na-emegidekwa nwa ogbenye ị na-emegide nwa enweghị ibe o mere gị oje ha abịa na ya club oje ha abịa na ya bie palọ oje ha abịa ebe ọwụ na mana ebe ọwụ na ife jikọrọ ya ebe o kwesịrị ịbịa ka ọ na-eje like ebe ọwụ na ndị Afrịka na-agbakọ ọ dị right ịbịa dị ya maka onye Afrịka ebe ọwụ na ndị Igbo na-agbakọ in general ọ dịrị dị ibi ebe ahụ maka onye Igbo ebe ọwụ na ndị saịdị ya Gụata na Orumba na-agbakọ ọ dịrị dị ịbịa saịdị ya maka onye saịdị ya mana ịbụrụ your social club your beer parlor your restaurant your hotel your ibe niile ịpụ ya ebe ahụ ị mara na ọ chọrọ gị okwu ọfụkwa ike ị gaghị afụ m dị Izu Victor Dike Charles Emeka Michael nọ nso Emeneka hey na afago nke na ịkpọ ya ego ha sịkwa mara na ịgbatakwala Emeneka ka emenike ka Emeneka na nwanne degharịala ya abaga ka anyị mara nke a na-agba ha agba maka abaga amara mma Emeneka ka emenike ka Emeka ka ị chọrọ ide ya gazie Stephen Kamalu, can I see your daughter picture and videos? You need here respect my daughter because I'm nwere enyi nwoke ọkwa na ịmụrụ nwa mmadụ gị ọwụ na ịmụrụ nwa gị eji take advantage of her nwata nwere enyi nwoke ndị imeta ya iruo ya nso onye nwoke atụtụrụ ọgbọ fugbu ahụ ọnụ na ụnụ n'aka na-egiri bọsị enyi nwoke ma dọta gị atụtụrụ ọkpọ suwasị ya ụlọ ọnụ ọgbasakwa ha m and ọ na-watch here maka onye ụbọchị ụja ụmụ ahụ akpata keri ben ụmụ ahụ akpata gị aka ya ụmụ ahụ akpata keri ben aka ma ọ gụnwa Stephen Kamalu ibe o ji akọ ha ọ like kakwa nwa nwaanyị they complain you are not married. But anytime you want to meet somebody, they come from nowhere and they spoil it for you. Kai!
ị ga-adị ị na-ahụ ụzọ ị na-ahụchachi ụzọ ike eziokwu sọsọ ị na-ahụ ụzọ ị na-ahụ ụzọ adị emechaa ebe azụ na ha na-eji ụka ma ọ na ha na-eme ihe mmụọ emechaa ebe a na-asụ na ha wee ezigbo mmadụ emechaa ebe azụ na ha wee ezigbo mmadụ na-alụzọ ụzọ a na-efu ezi enu na-azụ na ha wee ezigbo mmadụ omeghị ezigbo mmadụ omeghị ezigbo mmadụ otu a ka m si nakọlọcha dịrị ndị so na awe ndị dibịa nakọlọba ọfọ ha ejezie na-egwunye oke ite na-abazi otu nakọlọba ikebe niile adụ m ka ahụrị kpọrọ ọjị mana amụmụ na-esi anakọlọba ikebe ọtụkwa ha na-asị £1 kpa ị nara ya ọfọ ya nara ya ike nga ya ọ gbara aka na-ana a na-akọlọchago mbeba ncha niile and ibe ọwụ na m kwuru ọ na-abịa na mmezu mgbe ba na-akwụ nke onugbu na-eme m akajehi ya na-akpọ m eje kọdụ na-eme m ibe niile agwakwara m agba na udude nka nakwa abịa andị okweghị izu okweghị ọnwa ya ọbịa nọ na mụnwa ahụzighị mgbe ọ bịara mana ọ na-abịa they are every people everywhere mana mmụọ anyị na-efekava ike fadịghị ike alụlụ anafa adịghị ike ọgwụ fagwọla gụ adịghị ike udude nka n'ọkava ike adịghị ike ọgwụ fagwọla gụ adịghị ike onye gwọrọ ya adịghị ike chukwu nna m kava ike adịghị ike ndị alụlụ anafa adịghị ike alụlụ gbada ụnụ adịghị ike udude nka n'ọka ike adịghị ike chai ndị emega alụ dị iche iche adị onewesi alachapụta ụmụ nwaanyị ahụ ma na taịm adụzi ha ma na taịm adụ mmadụ 33 years na 2021 ahụ one ka o ji adụ kịta ọ 37 na ọ 38 ngọ wọchị ya ahụ one ka nwaanyị na-eru kwụsị ịmụ nwa so ka were nwayọọ na-emebi isiri ụmụ nwaanyị dị ya taịm adụzighị dị ụmụ 14 years kịta efe ụmụazị 14 years ba dịka ha ọwụwụ ihe ma ife eji amụ nwoke adụzighị so many people na-amụ nwaanyị so ụmụ nwaanyị buru ibu ụmụ nwoke dị few ibi ebe a ụmụ nwoke be anyị nọ ha dị ya I don't know ha jekwe na nke nwere one prof onye be anyị na-eme ibe a ha jekwe gee maka a na-emesi na nwaanyị nke amafọ amatuo mmanya na nke ọzọ mmanya na nke a mmanya na nke a na-amagharị chena ndụ kabado ọkwa ha ndụ ka ọrụdụ demand ya demand mụtara nwa na demand na-ele anụ nkịta mụtara nwa so nwa ya mere dete na inherit even ije ebe ahụ sef ije ebe ahụ sef ugbu a ka ijere ya ata nke wa anụ nkịta sef because ya demand the office kada ijuo ese bema ahụ good joint a na-ele ma anụ ezi the other side na-ele anụ nkịta the other side na-ele anụ ọkụkọ n'etiti na ebe ahụ dụkwago obodo oyibo ihe a na-elegasị ebiri akụkụ saịdị ọwụna na-agara ha ebe ahụ development onweghị ibe na-adịghị dị ya ọlụchi onye nọ n'ogbe m anaghị afụ afụ ị nidịghị ije efu afụ n'ogbe m ahụ ịnọrọ ha n'ogbe m ife niile dị ebe ahụ anụ nkịta nọ the other side
Anụ ezi the other side. Anụ ọkụkọ the other side and the other side again. Beer palo aka nni aka egbe everywhere. Na nwanne ọhụrụ na ịlụcha na anwụ bịa rie na ndo bem. Ịnwe na asụ na ndị akụrụ anaghị eje bọị ndị vileji ya. Na ọ na ịkpọrọ nwa akụrụ ka ọ bịa gbara gị bọị. Na ya erichafugo akpịrị. Na ya erichafugo na akpịrị. So na anyị ji erikpe ego ọga anyị. Because anyị na-akpụ ụzụ. Anyị kpụcha ụzụ lecha ya na-abịa do nso n'Igbo Nkwọ Igbo ma ọ na-eke Ekwulọbị ma ọ Agwa Udo na Nka ma ọ na Nwaorie Afụzọ. Anyị lechaa ibe anyị kpụtara n'ụzọ every mgbede anyị abịa na-eri ego n'ogbe traditional nwoke eri. So ụmụazị a mụrụ data eri anaghị eje bọị. Because mmadụ mfu eri ego ịkpọrọ ofe erikpe ego ọhịa. So ogbe m amaka mbaba ha uru ogbe m dị ya. O nweghị ibe anaghị eri dị ya. Ada ebe eriela ogbe gị iwe n'ụlọ ọgụ mmanya nara ọgụ pesiful. Ude akwụkwọ nọ dị ya. Ikote okwu ọkọba na ude akwụkwọ akọbara ha ekwe. Onye dị ihe bụ ọkpọrọ udude nke gbata ude akwụkwọ ogbo kpọkọna mmụọ niile n'ebe ahụ. So ebe ahụ dị oke. Ife ọwụ na ị chọrọ ọnọdụ ya. Ụmụazị ya ife ọwụ na ị nidiri. O mere ụmụ nwa na-abịa ahọzụrụ di ya. Ndị asụ onye ahọzụrụ na ụmụazị na-akụ n'oko politeknik. Ma ọ wee kpọkega jebezie oko. Ije n'oko na oko politeknik. Ị nweta pọnta nke ile enwere lọta ọfụ ụmụ eriri ụmụazị na-agụ n'oko. Chọkwuo ndị ọcha fa na-agụ n'oko. And ha na-idiri ego. So ije eme ije dị aga epikite ofu. Gbara ya bịa na ma eri ya bịa rie nri. Iricha nri gbara ya ebe ọ na-echọziri. So ịchọ ibe na-adụ ijebe ebe ibe na-adụ. Ụmụ nwaanyị niile nọ na saịdị be anyị na-egbeda oko. N'oko ka ha na-ahọzụrụ. Na politeknik iru ebe a na-elekọta ụmụ nwaanyị bebe akwa. Iji asụ nne esi n'ọnụ mụgụ ka esi n'anya mụgụ ka isi n'anya m were dada. Ọ bụghị ibe na-adụ saịdị ya dụkwa. Ibi na ọka sef ọka dị respe gbeda oko ka ị bụ na ife na-eme ị na-elekọta ije ha ama na ebe awụ Anambra ije ha ama na ebe awụ Olumba n'oko a. Ọ dị ka obodo oyibo na-elekọta ụmụazị ụmụazị. Like m nwa na-awụ nnọta n'ọma ibe dị ka 2 weeks ma 3 weeks na warakwa. Even 1 month erubere m inegharị anya nnegharịkata anya before you know it time ndị eji na-eru na warakwa. Anya ka m ji eri nnelekata. Hey! Shọtụ nwanne ọhụrụ na iwu ịgba ha ekwu ka m ije were anya na-eri n'oko. Nna ka emesịa nọ ka m ma je kwadobe ọrụ mgbede because ana m arụ abalị ka m ji arụ. Amaobi Okeke ya gazie. Onye m akpọ ha aba ya biko nọ unu echewere gbasa ọzọ ya ma akpọ ahụ ụnụ Peter ife a na-achọ izu Victor dike chara eze. Ọrụ chibe anyị ọ maka mere ụnụ niile onye amụrụ tata ọsọkwa ya echi Chukwuma juru ya na Obi Ekwe ọgere ya gazie nwanne mmadụ. Ana m egbuzi ogbu ata maka na ahụ m onye agụwata. Ọ ife ndụ nwere ka ha ji eme ọnụ. So ana m egbuzi ogbu ata from agụwata. What is the son of God? When the son of God saw the daughters of man. Oh no, Coco, was it no ya gazie. Ana m egbu ogbu ata maka na onye agụwata ka ibe anyị na-efu na-agụba anyị ata. Andị anyị atabara anyị uru. Ndị na eji ibe alụ ụlọ eji ya akụzi nke were ya egbu ogbu uru atabara o buru ibu. Hapụ na ọ na-awụ ọrịa gbuo obe ka o chefuo onye mere ibe a. Onye gaba n'ogbe ọzọ ogbe gbajie. Okpu niile ụnụ na-egbu ma fesikap ma ibe niile ọkwa nke a tọchara ma shoke ibe niile ahụ na nke tọchara
okpu niile ma nke eji mashin were kwa ma nke eji aga were do na nke tọchara nụ ogbu ata ndị mbụ na ndụ egede ha gbara ahụ ọnụ apart from ibe anọ na ntị ibe niile anyị bụrụ from ebe agbagobe o na ka o si do from the beginning of the time Chineke kechara na atafube na ya oke mmadụ were atakpa okpukpuru so na ka ọdụ ọ nature original akọghọ ya mmiri nke na-ewo alụrụ ya alụ ihe alụrụ alụ ga ọwụ ihe alụrụ alụ mana nke ahụ nature Chineke ji eke kee nke na-ere donna nna anyị were na-akpa eji ibe akpa a lot of things uru atabara engineer Chuks ụmụka mere gị onye ahụrụ tata asọbụkwa ya eji ka emesịa na ka nje gbaa mbọ maka na ndị saịdị be anyị na-agba ezigbote mbọ mụ na ama obi Okeke to God ndị be anyị na-agba mbọ aka aja aja ibe a na-agba anyị na ha na-anụ ndị a na-ekwu aka aja aja anyị ka na-eprove ya ruo today aka aja aja na-ebute ọnụ mmanụ alụọ na anwụ erie na ndo ugbu a eji ya alụ na anwụ ị na-alụ na anwụ igburu ogbu a ka anwụ hapụ ị na-emelụ gị ahụ ịnọzie na ndo gị igbufu ya ikuku ezuo gị ahụ ọ mụnwa ata na Gambia wa ka ji kpọọ m ata mgbe m lụrụ na Gambia ba ata Gambia ka e lụrụ Gambia fuo ka ata ọmaka mere ụlọ onye ahụrụ tata asọbụkwa ya eji nwanne I love you people more than everybody ọkwa na ụnụ ka mmadụ na-ala fọrọ ụla na-eriworo ndị na-echefọrọ echiche without you people nobody like me without you people all nobody like me ọmaka mere ụnụ